Akwụkwọ nke ndị ikpe isi nke 2. Onye ozi Jehova wee si na Gilgal rigoro Bokim. O wee sị, emere m unu ka unu si n'Ijipt rigota, m wee mee ka unu bata n'ala nke m ṅụrụ nna unu ha iyi inye ha. M wee sị, m gaghị emebi ọgbụgba ndụ m ruo mgbe ebighị ebi bụ nke mụ na unu gbara. Ma unu onwe unu na ndị bi n'ala nke a agbaala ndụ. Unu ga-akwatu ebe ịchụ aja niile ha, ma unu egeghị ntị olu m. Gịnị bụ nke unu meworo? M wee sịkwa, m gaghị achụpụ ha n'ihu unu, kama ha ga-abụrụ unu ogwu n'akụkụ ahụ unu. Chi niile ha ga-abụkwara unu ọnya. O ruo, mgbe onye ozi Jehova gwasịrị ụmụ Izrel niile okwu ndị a, na ndị Izrel weliri olu ha kwaa akwa, ha wee kpọọ aha ebe ahụ Bokim. Ha wee chụọrọ Jehova aja n'ebe ahụ. Joshua wee zilaga ndị Izrel. Ụmụ Izrel wee laa, nwoke ọbụla n'ihe nketa ya, inweta ala ahụ. Ndị Izrel wee fee Jehova ofufe ụbọchị niile nke Joshua na ụbọchị niile nke ndị okenye, ndị e mere ka ụbọchị ha dị anya ka Joshua nwụsịrị, ndị hụrụ omume ukwu niile nke Jehova nke o mere Izrel. Jehova nwa Nun bụ ohu Jehova. Joshua nwa Nun bụ ohu Jehova wee nwụọ mgbe ọ gbara 50. Ha wee lie ya n'oke ala nke ihe nketa ya n'ime Timnat Heres n'ugwu Ifrem, n'akụkụ ugwu nke ugwu Gash. E wee chịkọtakwa ọgbọ ahụ niile na ndị bụ nna ha n'ala mmụọ. Ọgbọ ọzọ wee bilie ịnọchi ha, ndị na-amaghị Jehova, ha amaghịkwa omume nke o mere Izrel. Ụmụ Izrel wee mee ihe ọjọọ n'anya Jehova, fee Bealim ofufe. Ha wee hapụ Jehova bụ Chineke nke ndị bụ nna ha, onye na-eme ka ha si n'ala Ijipt pụta. Ha wee jezọọ chi ọzọ, ndị sitere na chi nke ndị ahụ ndị nọ ha gburugburu. Ha wee kpọọ isiala nye ha, wee kpasuo Jehova iwe. Ha wee hapụ Jehova, fee Baal na Ashtarọt ofufe. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel. O wee nye ha n'aka ndị na-apụnara mmadụ ihe. Ha wee pụnara ha ihe. O renyekwa ha n'aka ndị iro ha gburugburu. Ha apụghịkwa iguzo n'ihu ndị iro ha ọzọ. Ebe ọbụla ha pụrụ, aka Jehova dịgide ha ime ha ihe ọjọọ, dịka Jehova kwuru, na dịka Jehova ṅụrụ ha iyi, e wee kpagbuo ha nke ukwuu. Jehova wee mee ka ndị ikpe bilie, ha wee zọpụta ha n'aka ndị na-apụnara ha ihe. Ọzọkwa, ha egeghị ntị ndị ikpe ha, n'ihi na ha soro chi ọzọ na-akwa iko, wee kpọọ isiala nye ha. Ha siri n'ụzọ ahụ wezuga onwe ha ngwa, bụ nke ndị bụ nna ha jere n'ime ya, n'ịnụ ihe niile Jehova nyere n'iwu, ma ha emeghị otu a. Ma mgbe Jehova mere ka ndị ikpe biliere ha, Jehova nọnyekwere onye ikpe ahụ, wee zọpụta ha n'aka ndị iro ha ụbọchị niile nke onye ikpe ahụ, n'ihi na Jehova chegharịrị uche n'ihi isi ude ha n'ihu ndị na-emegbu ha na-akpagbukwa ha. O ruo n'ọnwa onye ikpe ahụ na ha laghachiri wee bibie onwe ha karịa ndị bụ nna ha, n'ijeso chi ọzọ, ife ha ofufe na ịkpọ isiala nye ha. Ha ekweghị ka ihe si n'omume niile ha ma ọ bụ n'ụzọ ha siri ike dapụ. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel. O wee sị, n'ihi na mba nke a agabigawo ọgbụgba ndụ m nke m nyeworo ndị bụ nna ha n'iwu,
n'ihi na ha egeghịkwa ntị olu m. Mụ onwe m agaghị anapụkwa onye ọbụla ala ya n'ihu ha ọzọ site na mba niile ndị Joshua hapụrụ mgbe ọ nwụrụ, ka m wee were ha nwa Izrel, ma ha na-edebe ụzọ Jehova ije ije n'ime ya, dịka ndị bụ nna ha debere ya, ma ọ bụ na ha edebeghị ya. Jehova wee hapụ mba ahụ, ghara ịnapụ ha ala ha ngwa ngwa. O nyeghịkwa ha n'aka Joshua.